ino na abara mumba. Ino na abem na abara mumba kuya. Why put up mma? Mma kidu. Ina why na maka hina gumwa. Ina why na maka hina gumwa. Kidu amma. De wa maka tun yagi. Dan yagi. Ana na kwado. Ya puta. Okay. Oh, ina bakara. Se cambia. Biaba. Ya. Ina sakani. Ne bo mai. Ya ka jide. Chet ni makala ya. Oya. Ya. Udah. Tanda. Oh. Oya. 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 Ya mom. Oya. Aku beku. Tamu tuan me frio ko tale frio la. Ya semua. Leva wa majus le benker akare ko chimla sha. Atoko senge shwa imenjo ma wokoro be ma chimoko ba gbo fara. Mata wa ni lega ati nwoko lati nwoke lati nwoke nyashi. Ya dem olebe ibu ozu aga. Onye hepukari ye ka na pom. Nwoke bi je go tanchas. La so no hapotle go no beto hede ke nwanye ire ncha la so no yo bru nwoke je go ti ya ala shama. Gangira shanta. Obo ye mere nyarikom. Me yarikom milate. Obo ye wo ye sheme. Ishiri are ganyo ekwenchim. Genya akare ekwenchim ne ga bentan no doria. Kidogo bam. Obo so much. Ama ndi ofuma. Imadi anaghị achọ ka mmadụ nkịtị dịka gị na mmadụ nkịtị n'ebe ya dịka ijiji n'ebe nwunye ya ahụ nọ. Oga Christmas. Kai oga guru maka ụmụaka. Na you dey make noise. Abi? Ewo. Okela nwonwule nwanyị. Onwonwule ali. Onwonwule pen. Benze dogolo. Ole nke ube jo.